Igbo anyị ka nọkwa n'isi mbido TV anyị ego na oge njedebe ka anyị bịa gwa unu obere ndụmọdụ unu ga-ejido n'aka n'ezinụlọ unu na-adị ụcha ma ezinụlọ anyị nwa na nwaanyị na-adịkwa ụcha ka anyị wee hụsa m na onyonyo ihu m n'ụzọ si chọọ ịbịa n'ime ebe m bi ụjọ na-atụ m ịkpọbata n'ụlọ m maka oke isi na oke deti. Ihu nwaanyị a n'ezi ọ na-amasị gị maka otu ọ dị isi anyị m ga-achọkwa ka m soro nwaanyị a na ụtọ nwaanyị a na-amarịcha nnọọ ọkwa otu a ka imebi ya dị ịrụzie bịa kụọ aka kpọmkpọmkpọm nnukwu oke agbapụta dere anya waa isi gị ndị ihe nke a gị na ọsa na-eme ị na-agba ị na-ahapụ slipas gị na-agba esi otu a ka nwaanyị a bi uche adị ebe niile ọ dịghọ mma ọ ihe jọgburu onwe ya anyị kwesịrị ka anyị na-edosa ebe anyị bi ọcha. Eziokwu bụ nne mee ndị ka ị ga-aga n'ụlọ ha ịnọdụ n'oche ka ị na-awapụta asị gị nnọọ osocha ma chenji nchinchi gị na-ele ka ihe na-eme gị ọ na-atọ gị chem ị na-asị gị nne ya ọkọ ọ dịghị ka ọ kọrọ akọ gị ọ dịghị ka ọ dịghọ mma ọ ihe ọjọọ nwanne m nwaanyị kwezi ọ ihe ọjọọ jọgburu onwe ya ka ọ bụ. Ị ga na-edokwa ụlọ gị ụcha bịakwa si na-azụ ụmụ ịmụ amụ na-azụ ụmụ gị otu esi aza ihe otu esi asa efere otu esi ebupụga dọtị n'ezi otu esi edozi ezinụlọ ụcha ma gburugburu gị na-akụzi nwa gị agwala na gburugburu na ọ gbasara ebe ọ mara ebe ọ na-akwụ ụgwọ mba kụziere nwa gị imezi ime ụlọ ya ma gburugburu ebe obi o nweghị ịkụzi so housemaid maka chetakwa na housemaid kpọta ga-ala echi house girl lara makwa na gị n'ụwa ga-eme agha ọ ka mma na ị na-ejiri nwa gị na-ejiri housemaid echi chọọ housemaid ị ga-ahịa nwa ị mụrụ n'afọ makwa otu esi azụ ya ka ndị Igbo na-asụ ọsọ sunu nwaanyị buru igwe marazie n'ihe mere onwe gị mba ya bịa nke nwaanyị elulu ndị Igbo nwaanyị buru igwe mara ihe mere onwe gị mba ọmụ awụ onye pere mpe eburu m ibu ọsọsa ya mara ụtọ esi agba nwanne m chere ana m abịa ihe anyị ikwe amachaghị mgbe mere mba saa mịa na aka m na-anụ ekweghị m kụziere nwa anyị mụrụ amụ ma nwa ị kpọtara akpọta otu ọ ga-esi awụ owisa nri na ite ọ sapụ gị ite aha mmiri owisa nri ọ sapụ efere saa kọpụ dome ngazi ebe o kwesịrị ịnọ dome kọpụ ebe o kwesịrị ịnọ dome efere ebe o kwesịrị ịnọ oyipụta akpụ ụkwụ gị jiri ya maka ebido na nwata ji mee nwata na lekwa ebe a na-edome akpụ ụkwụ oyipụrụ nwa ahụ enweghị ike ichefu dome gwa nwata ebe a ga-edome akwa gị ma ilota ụlọ akwụkwọ kụzie nwata na ilota ụlọ akwụkwọ ị ga-asa akwa ụlọ akwụkwọ gị iji lọta maka ndị ụfọ anaghị eji nwa otu esi asa akwa ji nwa gị otu esi eme ihe niile a na-eme n'ime ụlọ ka echi nwa aga na di ebe ọ na-aga ọ na-eme agwa ndị na-ahịa ese nwa nke azụrụ azụ maka agwa ọma ọ na-ere onwe ahịa ọma na-ere onwe ya ọ gara ala ebe ọbụla ọ gara amata na ọnwa azụ otito gị nwa nne ga-eri na-eri otito mana azụ gị mana ihu gị na-eri otito na-eje ịzụkwa n'ụwa mgbede ọ gị ga-ata ahụ ya nne ya ị mana eme ebe nwata zọga okwu na-akpa agwa ọjọọ a na-asa nna ya gị nwawu nne zi nwa gị ezigbo ụzọ ebe ọ na-aga gị nwa ka ga na-enye ngọzi niile se nne zụrụ azụ ji nwa gị n'oge otu esi azụ nwa otu esi edokwa ụlọ na gburugburu na idozi ahụ zie nwa gị maka ezinụlọ dị mma ị na-adị ụcha n'oge ọbụla imepe ikuku ọma gị na-echite ya imepe kichin gị na-anụ ikuku emedi ga-aba isekwu ebe a na-eshi nri gị gba ọsọ isekwu gị kwesịrị ị na-adị ezigbo ụcha ị na-eshiri gị na-eficha ị na-eshiri gị na-eficha na-edosa eme ndị nwa ha na-eshiri ha na-edokọ efere mba ị na-eshiri n'isekwu gị na-asapụga dị efere mba biko ama m na n'ụbọchị taa unu na onye niile anyị kwu unu ga-amụtago ofu onye abụọ ma ọ atọ ga-enyere ndụ n'aka anya na-abakwa unu mba ọ ndụmọdụ anyị nwana nwaanyị mụtakwa n'akwụkwọ nwunye a na-ekwu ma nke nne na nna anyị tigakwa n'ime anyị ọmịanụ mmemme mepụta mmemme dị mma bikọs mmemme ya ahụ ihe ahụ ị na-akụziri ụmụ gị eziokwu ka ikwu obiọma dị anyị n'ụtụtụ a na anyị bịara anyị na ụnụ na-akọwa ihe dị
ihe dị otu a, maka ihe dị otu a na-enye m obi aṅụrị ikwu n'idozi ezinụlọ gị ka ọ na-adị ụcha. Ọkwechi nwanne m onye ego nọ na njedebe eleghị inwe onye gwa ha ikwukọlatachala ihe niile besi ka m tinyekwa ofu ma ọ ịbụọ idowe ezi anyị ezinụlọ anyị ọcha. Ọ na-adị mma maka ụmụaka anyị mụrụ amụ, ọ bụrụ na ahụ gị kpọziri akpọ ka igwe, ụmụaka ị mụrụ amụ ka pere mpe nke ku imi okwute ọya, unu were ego unu ga-eji na-eri nri unu ewere ya na-eje achụnye ndị ụlọ ọgwụ. Ọ dịghị mma, ihe ọjọọ jọgburu onwe ya. Ọ na-adị mma ka anyị na-edesa ebe anyị bi ụcha maka ụmụ anyị, ha na-etolite ị na-akụzikwere ha ebe ị kwụsịrị isi ebe ahụ bilite na-akụziri ha mee nke a mee nke a mee nke a mee nke a ka o nwee ike mịa mmemme n'ime ha, ka o nwee ike ndị mmadụ hapụ iro, ndị mmadụ fụ ha sị nwa azụrụ ya azụ, nne na nna mụrụ nwa Chineke gọzie ha. Ọ ya ka anyị ji na-agwa unu, na-enye unu ndụmọdụ ka unu bụ nne na nna soro na-akụziri ụmụ unu. Anyị nwakwa na-amụtakwa maka otu anyị na-ekwu nka anyị mụtara ka anyị bịakwa na-enye unu ndụmọdụ. Ọ bụghị na mba ka anyị na-aba. Anyị erugo n'isi njedebe. Aha m ka bụkwa Ọbịageri Ụwakwe. Ọ dị mma Igbo bụ Igbo, anyị abịa nọ na njedebe taa. Ọ dị ka asa ya ala n'ala, kpọtụ ndị Igbo so onye bịara ije ụla. Ama m unu mụtara ofu ihe maọwa abụọ maọwa atọ maọwa anọ n'ọnụ anyị n'ụbọchị taa, otu ị ga-esi na-edome ezinụlọ gị ụcha. Unu nwee ozi unu chọrọ ka anyị na-agbasara unu, ka ụwa niile na-anụ mkpọtụ unu, nne na nna na ụmụnne m na ụmụnna m. Biko unu echefukwala izitere anyị ozi na Isimbido TV, www.isimbido.tv. Unu kwara na unu nwee ndụmọdụ unu chọrọ inye anyị nwa ndị ọha